Dilaka, Tirani Wuchini Madide Dilaka, when you are in Ageria, Wayam Kandia, Yudi Ageria, Wayam Kandia, Izazi Wuchini Madide, Izazi Wuchini Madide Dilaka, when you are in Ageria, Wayam Kandia, when you are in Ageria, Wayam Kandia.
onye wanyere ya ga-eri ya ụwa anya nka mmiri iri ya ga-eri ya ụwa anya nka mmiri Ngozi wuchi ji mmadụ ga-eji n'aka onye wanyere ya ga-eri ya ụwa ihe ọ pụtara n'iji igodoke ihe niile ihe ọ pụtara n'iji igodoke ọnwụ na ndụ ihe niile nọrọ n'aka ọgwụgwọ ọzọ nọrọ n'aka nwamba n'obodo ịnwe ọnwụ anọghị n'aka ewuchigo iwe onye obi ebere n'onye ọmịiko onye ọrụ ejima agwa masịrị gị ihe ego ezigbo chimbuko iwu dị ike gara ekele chilagwa ọrịa ime n'iya were otuto chimle isi ga were m okele dedele isi ga were m ukwu ka nye m oke nke m ahụ mmadụ n'ụwa niile chidi m oke m mesoro ụwa dịwa ayara ya Izazi uchidu madide tinaka onye wanyere ya ga-eri ya ụwa inu karịa onye wanyere ya ga-eri ya ụwa inu karịa ọkwa onye nwere ike ya ga-eri ya anyị ji n'aka ga ebubu iduli mgberi ebe dike chukwu mara mma ma kpọwa mmiri obodo ogbenye elu na-etuwele mge Chilaza ekpere na-akpọwa mmiri Chilego mba na-etuwe mmiri obodo ogbenye elu na-etuwele ọsị mmadụ iri n'ihe etuwe mmiri ọsị nne dere nwa ya akpọwala mge Chilego mba na-etuwe mmiri Chilego ọmụmụ na-akpọwa mmiri Chilego mba na-etuwe mmiri obodo ogbenye elu na-etuwele mge ọsị mmadụ iri n'ihe etuwe mmiri ọsị nne dere nwa ya akpọwala mge Chilego mba na-etuwe mmiri onye siri ya chọọchị ga-achị mmedo onye m ọchị onye mere eze ya ga-awụ ya omedo ọ bụ ịgọzi mmadụ ịkpọjuo ya aka ọ na-bụ ịgọzi mmadụ ibulie ya odogwu a ọmarịcha papa m Jehova iji ike niile chiji ndụ na anwụ ike chilenye ọmụmụ chilenye amamihe mgbe bịakarị na njiwele kedu ebe oge ụrụ mmanwụ ebe ime oke mmiri ekele ebe ime oke mmụọ ebe na ndị ọkụ na-akpọ